So ihe a na-efu ofu aka anyị, ofu okwu anyị, ife anyị bụ n'aka bụ fụzi anụ nza ọ ka anyị bụ n'ofe ya fụ n'aka. So ọnya bụ ya onye na-eme ofụma, ịma ezigbo nwunye, onye ezigbo nwunye, onye ezigbo agbata obi ma obodo ya di mesị anya ma ụmụ lesi anya ma ụmụ nwunye asịkafachi maka onye ọbụla highest echichi ọ karịrị ma chieftaincy ma ọsị agbasịrị ọnọchi nke a bụ the highest echichi emechi. Ezi tụọ igwe anyị na-awa ji esi nke obi si dị chọọ na anyị nọ na full ife anyị gba n'ụkwụ akwa na-enye ya gbagara echi, mana anyị biri na-aga ije ọgaranya ọgaranya because na obi dị akụ mma na igwe anyị na-eri ji ọfụ. So now, so ndị na-adọsịkwa happy mama anyị so na anyị na-eme ọfụma n'obodo. So fa nọdụ ebe ọbụla fa nọ n'obodo niile, fa na-eme ọfụma, fa na-represent anyị very, very well. Fa eme ife ọbụla ga-erute aja ka anyị wee na-enwe ụdị aṅụrị anyị ka ndị nke ọ masịkwa ma abatakwa n'otu anyị, ndị ụmụ nwoke fa akpọbata ndị nwunye fa n'otu anyị ka anyị wee na-ahụ n'anya. So ya bụ ife nna. Onye chi nyere eze na mmadụ apụrụ ịna ya. Mgbo onye chi mere eze na mmadụ apụrụ ịna ya o.